Obinọfịa ndị agụ youth, ekene m unu ndị be anyị. Nke echikwa mbe ome oji ka ya zara. Ee, biko, n'ihe ọnwụ na-afụ na anụ anyị fụ na aka a na-akpọ carbide, e na-egwupụta ya n'ala na-efu n'okwute ka ọ bụ. Efere ya n'okwute fara na afịa okwute anyị fụ kịta. Anụ a na-anụ ọ dara na be anyị. O nwere nke a na nke eji arụta isi a na-akpọ ceramics. Ceramics, ihe a ka ndị a na-egwubu anyị for a very long time. A kilo ihe anụ a na ọ dịkata cheap bụ, a kilo is 2500 to 3000. Pụtago ceramics bụ almost about 5000 to 4000 to 5000 naira. Ihe ndị anyị na-eme ihe a kịta, watch the reaction. Ịgba ya oil, ahụ na-eji oyi fụrụ oil ka a na-agba ya anụ. Ọmụmụ na ndị Obinọfịa ndị agụ ghọtago ihe okwute kịta ifuru a na-agba ya oil kịta. Mana nna, wetegodo mmiri gba ya anụ ka ịfụrụ ihe okwute kwa. Ibute mmiri, weta fresh one. Ifu fresh one, eweta mmiri ka agba ya mmiri na watch ya ụra na afịa ifuru ya, ifuru ya ọ na-eme. Ifu the reaction. These are what these people are taking in our land. Ha che na dị stupid. Oga will go extra mile to investigate. Ịgba ya oil, ahụ ejuo ya oyi. Pụtago ihe anụ a, natural mineral resources dị na be anyị n'ala Igbo. Watch ya na ya anọ kịta. Ihe aka ndị China, ndị China che na dị stupid. Ị nọ na afịa na ebe a na ka nwere ike ihe n'ifuru ya, ihe okwute ị na-afịa ifu ka a na-akpọ ya sị ya na ebe a. These are what these people are taking in our land. So ka unu mara ihe a na-eme ebe a. Ihe anụ okwute, ihe ọdịnala okwute wụ ifuru ya, okwute wupụta na anụ dị ya anụ ụra na ahụ ndị Obinọfịa ndị agụ. Ihe ndị a na-eribe anyị, ihe ya ha na-eribe anyị bụ na afụrụ otu esi eme ya. Ifuru ya, butegodo mmiri, gbagodi ọzọ ka afụ. Bute mmiri gbaa ya, welitegoro ofu oke na nke a kịta na nke a na-agba ya mmiri. Weta ya, ị na-afụrụ ya ọ na-eme. Ị na-afụrụ the reaction, ifuru ọkụ ọ na-anụ. So ifuru ya. So we know what they are doing. Ya mineral resources and ihe anọ nna ka ihe anọ nwere ike ịkọsụ na anyị na-egwupụta ya na ka o nwere ike ịkọsụ. Ihe ọkọ ọsọ. Yeah, na-egwupụta ya na Igwupụtakwana ya adịghịkwa n'ihu. Ọfọdụ ya. Ee, ma gị nke ọ na-akọsụ na-egwupụtacha ya na ala. Everybody individual enweghị adịghị enweghị ike igwupụtanwu ihe a. Ọka gọọmenti na-egwu ya. Ya gọọmenti. And ọ na-akọsụ erosion of ya. A na-akọ a volcanic eruption. A volcanic eruption. Ndị be anyị, ekelekwa ụmụ unu. Onye wu bido anụ ya, gosi ya, gosi ya ndị ọzọ. These are what people are taking in our land. Ghọtago ifuru ya, ụra na afịa ifuru otu esi prepare ya. Ifuru ya, ị na-eti ya n'oil. Ịghọtago ihe oil akịta na preserve. Mana ịgba ya mmiri 180, biko gbagodo ofu mmiri ọzọ, gbagodo nke anọ mmiri, gbagodo nke a mmiri, gbagodo mmiri, tegodo mmiri, gbaa ya. Ifuru ya ọ na-eme, ị na-afụrụ ya. Ekelekwa elu na obi nọta ndị adịghị. Bụ emenu.